Dear friends, today Mary anointed the feet of Christ. Judas complained. Mary anointed the feet of Christ with costly oil. Judas called it a waste, but his heart was set on personal gain. Dear friends, what is driving your passion? Is it love or self-interest? Let us direct our energy towards perfection. María ungió los pies de Cristo con un perfume costoso. Judas lo llamó desperdicio, pero su corazón estaba en su propio beneficio. Queridos amigos, ¿qué impulsa tu pasión? ¿Es el amor o el interés propio? Dirijamos nuestras energías hacia la perfección. María jiri mmanụ dị oke ọnụ tee n'ụkwụ Kristi. Judas kpọrọ ya mmefu, ma obi ya jupụtara n'uru onwe ma ọ bụ uru ọ ga-enweta. Ndị enyi m, gịnị bụ ihe na-akpali gị? Ọ bụ ịhụnanya ka ọ bụ uru onwe? Ka anyị tinye ike anyị n'ime ihe ziri ezi. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.